Igbo Igbo ekene m unu. Afa m bụ Nnianwudu. Ọ bụ mụ ka unu ziri ozi dịka President General Ọhaneze ndị Igbo. Ana m achọ ka m chetara unu na nrọpụta anyị ga-arọpụta nwanne echi maka onye ga-achị obodo Naịjirịa dị mkpa rinne. Ọ dị mkpa maka na o nwere ike ịgbanwe ndụ ndị be anyị niile. Oge ọkpara na-azike iwe na-achị mgbe ndị ọcha ranyere ọchịchị n'aka anyị. Iwe eji achị obodo a bụ ka onye ọbụla nwere onwe ya. Akụnụba dị na be ka ọ bụrụ nke ya. Mmanụ izizi egwu ụta na Naịjirịa na Oloibiri, ọ bụ Eastern Regional Government nke anyị na ụmụnne anyị bụ ndị mba mmiri nwe bụ ndị gwupụtara ya. Eastern Regional Government bụ gọọmenti na-aga n'iru na Naịjirịa karịa gọọmenti niile nwe. Ọ bụ ya bụ ụzọ lụọ mahadum na Nsụka. Ọ bụ ya bụ ụzọ lụọ cement factory na Nkalago. Ọ bụ ya bụ ụzọ lụọ Crystal Hope and Doors na Port Harcourt. Ọ bụ ya bụ ụzọ lụọ Michelin Tires. Ọ bụ ya bụ ụzọ lụọ rubber plantations na Calabar. Ọ bụ ya bụ ụzọ mebe efere nkụwa na akụwa. O nwere nwatakịrị maara akwụkwọ na-enwere ike ije akwụkwọ. O nwere scholarship eji azụ ogbenye na azụ ọgaranya. Sọsifọ ọ na-achọ n'aka ya bụ ịma akwụkwọ. Ewe mmeri anyị n'agha emebie iwu afọ. Si na federal gọọmenti Naịjirịa nwezi mmanụ a na-egwute be anyị. Fa nwe koolu a na-egwute be anyị. Fa nwe nnu a na-egwute be anyị. Fa nwe gaasị dị na be anyị. Fa nwe lead dị na be anyị. O nwere mgbe a sịrị anyị tụọ vootu maka ya bụ iwu. Ọ bụ ndị amị nọkọba wee mee ya. Oge emeriri anyị n'ahịa. Ụmụ anyị nọ na amị eriro nne mgbe emeri ya. O nwere onye kwuru onu anyị. Anyị wee gbanye aka anyị na ndị Afenifere, anyị na ndị Pandef, anyị na ndị Middle Belt na ndị Northern Elders Forum. Si na anyị ga-achọ onye ga-achị anyị ga-ekweta na restructuring ka akụnụba chiata n'aka anyị. Anyị wee chọtara ya bụ onye na Atiku Abubakar. O kweta na ya banye na gọọmenti na ga-agbanwe ya bụ iwu. Wee were nwa afọ anyị bụ Prọfesọ Benwa Bueze wee mee kọmitii ga-atụli ya ilulo ka a ga-esi wee menya bụ ife wee gaba agaba. Ife anyị na-anụtara n'ọgụ anyị nweta ya n'alụ ọma asụ unu. Ife na-eme ka njọ unu bụ onye ọbụla kpọọ onye ọrụ pụta tinyere nwoke akwụkwọ. Onye na-asị unu apụta na tụọ vootu, ọ gịnị bụ alụ ya? Alụ ya bụ ka onye na-achị ka nọdụ. Ọnọdụzi ọ na-emegbu anyị ka o si emegbu anyị. Ma ọ bụ onye ga-ewin zie ka ọ ghara inwe na akwụkwọ ndị Igbo dị na ya ka a sị na anyị soro ya. Anyị ga-apụta n'uju. Onye na-asị unu na onye na-achịnụ sịrị anyị na ndị niile ọ na-arọ n'ọkwa na ya rọnyere ndị be anyị n'ọsọ ndị maara ife ka a na-arọta. Ife ọ bụ na Igbo niile amarozi n'ife gbọọ. Unu ma na ndị Igbo nọ na be anyị rejista dị 10 million. Unu ma na ndị Igbo bi n'Ugwu Awụsa dị 11.6 million. Ma ndị rejista n'imefe aka dị 6 million. Unu ma na ndị Igbo rejista na Lagos dị 2.4 million. Ọ bụ anyị nwe vootu a. Ọ bụ onye anyị tụnyere ga-eje. Kunienu. Egwu atụ na unu. Na onye dalugo na ebere ụgwọ ọzọ na-adazi ọzọ. Ife megoro anyị ọ bụrụ na oyibo asị ha na he that is down needs fear no fall. Mana ndị mụrụ anyị gwara anyị na ada ekwuru mgbagbu ghara ọgụ nke emegoro anyị erigo nne. Mana ọgụ anyị ga-anụ kịta bụ ọgụ alụ. Ọgụ anyị ga-eji vootu anyị wee mee gaba anụ n'iru ji anụ tinye akwụkwọ a ka ụmụ anyị wee marụ na anyị nụrụ ọgụ. Mgbe iru ọgụ chara anyị ibe anyị ekene mụrụ ka onye nwe anyị Jesu Kristi dubu unu n'ije unu ga-eje ka mmeri wee bụrụ nke anyị. Ekene mụrụ.